Mama m mụrụ ụmụ nwaanyị a na-ese n'ofu nwoke, mana ọmụ ụwa bụ nke ikpeazụ. Maka ya, mama m kpọrọ m kpọnye nwanne ya nwoke nọ n'Abuja, o wee na-azụ m. Ka papa m mụsịala m wee nwụrụ, agbọrọ dịbụ papa m atọ, mana mama m bụ the second wife. The first wife bịalụ mụọli ofu nwa, yọtago ha wee see okwu, o wee chụọ ọnya wee jenụta mama m. Mama m wee bịa mụọ ụmụ nwaanyị ise n'ofu nwoke. O mesịa je kpọnatakwa nwaanyị a nke isi, ọkwa ịghọtago, ọkwana ya. Mana ihe niile nọ n'Abuja wee too. Nwanne mama m wee gbọchaa m ntị, nya wee zụsịa m ntị kwụsaa m. Mana ụmụ niile mama m mụrụ plus mama m, in fact na mama m bụ onye isi ndị Ashana. Mama m wee na-agba Ashana nke n'obodo niile maala maka ya. Mgbe m ji wee si Abuja wee bata wee baa skuul, na skuul afọ ka m nọ. Kwa mbọsị akpọpụta bụ na one boy, papi ya na mama m na-akwụ. Ihe m na-akwụ na ihe a bụ na mama m amụrụ dị ihe na-aza na ịbụ nwatakịrị o. Ị nwekwele mgbe dike. Ifele ebe echi nke mama m afụnụrụ m ụdị a. Wee na-emechugharị anyị iru, ọbụrụ dị nke afọ, na nke bụ the worst bụ na ụmụnne m ndị nwaanyị niile, mama m wee zụọ fa ncha niile, o nwere nke nwere uche. Ọ bụrụ na fa mara ife, fe nwere respect, fa dey behave well, na-esonyeli ụmụ nwoke. Ịghọtago? Mana at least Chukwu mee ebele dị ụtọ na anyị malụ mma nwaanyị rinne. Ịnọ wee nụọ dị n'ime ha, sọsọ m nwa wee fọlụ. N'ime ine ahụ nụrụ di o. Nke ada tọrọ esigobe die nata. Amara m ife na-eselefe. Nke osote ada si be die nata o. Ihe na-esele ha bụkwa na gịnị? O lulu nwere respect. Di ekwuo kwuo, aka ya eme ọtụkwulu di ọgụ. Mami ya wee nọzi alụ wee na-eme gịnị? Na-akpali alụ ife ọ ga-eme die. Mami ya nwere ike isi gị wofu nwoke a ka ịkpata ego. Si ihe mami ya na-anụ bụ ego. Fanwa bụkwa na ụmụ nwaanyị ọ mụrụ amụ o. Nọsọ ego ka ọ na-anafa. Ọsịfa na mmafa ma na ha n'iyi. Na ọ bụrụ na ị nara enye mami ya ego, ọ na-akpali gị si na mma ịmala nala gị n'iyi. Na ọ bụrụ na ịmala ife na ị kwesịrị iji mma gị na-anata ụmụ nwoke ego. Ọsị bụ na ụmụnne ya niile nụrụ di anatasịchago. Sọsọ nke adafọ. Nke adafọ bụ sọ nke na-ebehave well. Di ya wee na-akụ ya ka ọ kụgbuo. Ọsị bụ nne na nwanne ya nwaanyị sị na ọ bụ na ya hapụ di ya maka ihe ọ na-akụ ya kịta anataba, ọ bụ na fancha niile anatasịchago. Ọ bụ ịghọtago na ya na-enweli ndidi, ọ bụ na ọnụ dị ka ya hapụ di ya, ọ bụrụ na fancha niile nọzi n'ụlọ. Ọsị bụ na one of the sister lụrụ laa die lakwuo nwanne die ya na ihe mami ya zụrụ Chukwu meeli ya ebele. Ọsị m na ife a na-akwa m ihe a na ị gatara n'afịa be ha, because na ị ga-akros afịa befe ịnaba be ha. Ndị mmadụ ebido na-atụ gị aka na-atam ndị be Ashana, so Ashana ka ha na-agba. O wee sị bụ nne dị nke izizi bịa je jụọ ese jụsie ese wee pụta na ihe this man gwara ya bụ ife ọmarọ. Si ya na ifela ada emefe na ọsọ Ashana ka fa na-agba, na ifela ada eme mami ya. Ọ sị bụ nne the second one bịakwa jụọ ese the same thing. Ọ sị bụ na since ya ji mara mami ya n'ogonogo olie pant. Mana ị ga-anọ mami eje gole enyi nwoke boxers, gole enyi nwoke shirt, gole enyi nwoke singlet, ụmụaka ya na ya na-abọ na-agụ aka n'ike isi n'imi. Chao! Onye o melụ na nne omesi gị. Ọ sị bụ nne na ife a na-agwa m ihe a bụ na the third husband na. Maka na nwanne ya nwaanyị afọ ka ya na-ejekwu ya nke ada maala ife wee lụọ ebe afọ one man fụ ya ọ na-akpụ ya nwunye nwa ya. Na ya mụrụ dị na nwa ya nwoke n'obodo oyibo. Until one day, ọ sị ya na nwa ya nwoke afọ abatagokwe na ọ chọọ ka ọ nụbịa. Ọ sị m nne ya afụ this guy like si anya. Mana ife a ji wee wetala anyị akụkọ bụ na na ifele o na egwu na-atụ ya na ya mụrụ ife a ga-eme maka na gịnị? Ife anụba nwaanyị na a ga-eje jụọ ese. Ọ bụ ya pago. Ọ sị m nne na ọ bụrụ a na-eje jụọ ese na a ga-agwa this man na mami ya na-agba Ashana ụmụnne ya niile natasị ya na di ya mara ife a ga-eme mfat ya na akwa ka ya nọ n'ebe. Ọ sị m nne na ọkwa sọsị afọ. Ndị ọzọ anatasịgo sọsọ ofu nwanne ya nwaanyị bụ ife nọzi na dikịta ịtọ nọbe nne ya na-akwụghalị.
Osibu na oburo na ya ga-asị na odife ka o si n'aka no fanwa most of in fact na obulu na fasi okwu n'eli na 8 ga-esi n'aka ụmụnne maka na mama fa azụrụ fa azụ. Akwa ịghọtago? Mana when you look at it, ifụkwadị na gịnị mere na ọgbami ya afụ mere gịnị mụrụ nyagwa. Osi m nne n'ike gwụrụ ya na ya mara ife ya ga-eme na ya mara ebe ya ga-ebido na ya mara ife ya ga-agwa this man. Ọ bụ na arapụ this guy ka o jee jụọ ese na ọ ga-emekwa ihe mmadụ na-abụọ mee na ọ bụrụkwa sọ mmadụ na-abụọ kama na mmadụ na-abụọ bụ ife wutegolie bali obi. Osi m nne na o nwere ife ya mara alụ ya nwere aka ọlụ dị iche iche na-akpata ego na-enye mami abọsị nye nyere mami ego ọ na-akwụ ya si ya na ọ mara mma n'efu na ọ mara mma n'ugbene na ọ mara ife na o nwere ife ọma ọ ga-eji mma ya wee mee. Osi bụ na mami ya nwere ike ịkpalụ nwanne nwaanyị etu ya si afụ mami ya wepụ die ka o bulu ego na o nwere ife mami ya dọrọ capable of doing as long as na ego dị involved. Ndị ụmụ nwoke fia na fa na-abịa mana onye jụọ ese ọgbanaga kedu ife a ga-eme kedu ife a ga-eme na nwoke nke a kịta anyị ala ikike ya kedu ife a ga-eme. Ọ bụrụ na ya were ọnụ ya gwụ ya na o nwere ike iyuzie in future etu ha na-anụ di na nwunye. In fact ya gbara ife a ga-eme na ya ka ji wee wepụta ebe a. In fact ka ọ kọsịala m ife amụrọ m ife m ga-eme mana asị m ya o na mbụkwalụ gị ebe izizi megolo ịbụọ ịtọ ịnọ ịkọtụli ya nwa obele kama ka ọlị ya ndị mana ọjụọ ese na a ga-akọli ya ọkwa ịghọtago. Mana ndị ọzọ ịgbagolo ịkọkata isi adati na ịma nkọsịkwanụ and ị na-eshow remorse and kọkwali ya na ọ bụrụ nne gị zụrụ gị mana still unu agbagolo n'ebe anyị na-eje. Ọ bụrụ mmadụ niile ga-ala ka ịba na such family because na mami ya ga-abịakwali ọmụgwọ ma ọ mụọ nwa. Nne mmadụ nne nwaanyị Osi bụ na mami ya ka ụmụnne ya agba ashana eme ife na-aza na mami ya ka ụmụnne ya akwụyalị n'obodo niile malụ na ọ dị eme ifele na ọ chọrọ ịma ya ji maka agba ọsọ na skuul ebe a na-agụ akwụkwọ mkpali mami ya ife ụmụ akwụkwọ ibie na-agwụ ya etu mami ya si esogheli ụmụaka n'ike n'ike. Ife dị na ngada Chineke nna mekwala m ebele nne nwaanyị ji ụmụ ise ifele emechi Chineke nna eziokwu na di ga-anọrọzi ndụ mara bụrụzi nke ị na-eko ikobezie nke dat na ọ ga-affect ụmụaka gị. Osi bụ na mami ya na-ayị ndị ya na ya dị n'ụlọ ndị ji 2 years tia ndị ji eye wee tia na ifele ada emie. Osi bụ na one of the sister or 2 of them no mami ya chọpụta afa na di na tie ego mie nka ngwesi ya nne m nwere ife nwere ike gwa gị na ọ gị kọtụli ya sọ ịmalụ ndị ọ ga-abụ jụọ ese agwụ ya ịkọọlị ya na ọ bụ na ọ ga-anụ gị na ọ ga-anụ gị bụkwa na ọma nnụ gị na o nwere ife ikpegide ọsọ gị ya bụrụ na your family dị mma na ọ ma nnukwa gị mana ọ bụ na ọ dị gị I understand but na mmiri si n'isi gbalụọ nwa ife iwere ị ga-agwa nwanne anyị nwaanyị anụnwa maọbụ na inwetanugo onye nọ n'ụdị condition ọ nọ ihe anụnwa na o nwere ife ọ ga-aba agwa gị ịghọta you consider idenye na comment section. Ọ bụrụ na alụ ka ị ga-akpa ile ya ị ga-enye m voice note inye m voice note ọ bụrụ na iche ikpe akpọ wee gwa ife ọ ga-eme yo with all pleasure but ọ na-ewute m too much that na o si na nne wee mee mmadụ o mesighị honestly. Daalụnụ ka ọ dị n'ụbọchị ọzọ.